2 eti ebe kọma eti record
Mabam de o ti go o si go mi ka bo mi aka ya ka mu wa ba na bi mu biko no na na ya yi haya maya haya yi ho haya like dollar you know that dollar no no ya na na ke dollar biko yi hai na me ke no na ka ta na ka ma ga na ba na ezu kudu ya ho biko ni na yo ka anyị na-ejikọ aka ọnụ ka anyị na-adụ n'ofu ka anyị na-eme ihe ọma n'ụmụnnewe ya anyị niile ka ụmụnnewe na-eburu ndị eji anyị isi eme ọma anyị na-emegbu mmadụ bara ọ ka anyị zụzụ anyị tere biko ihu mere today akwa ọbịa o juru ya ahụ anyị na-ekele unu shie o nwere platfọm anyị nọ ọchọ m ịkọwa obi ba o gbogbo ṣe ọ sì yá ká surprise ayé àkàtúntò lẹ́nu àká surprise Youth need national headache, no headache, no headache, I took it. Actually, the mama nine is how I don't know what this never 91 years, my dad was awesome. Hey, what the girl made him wonder, who's going to help? That was awesome. Now I have never been. I can read it again. What she does, I'm not so I can read it again. Because my revenge, that's what they want revenge. They have all your retaliation. Yeah, because what I know, you get everyone to want to now what? Yeah, I don't want to leave you alone. There are two. What do I? Thank you very much.